So, ụmụnne m, ị na-afụgo n'ihe na-anụ. Ọ na-afụgo n'ihe. Ọ na ngwuru ndị be anya, my name, Natureza Village, Agrizi Igbo. Ọ na-afụgo na Chineke agbadatago nwanne anyị nwoke ọsọ enyemaka site n'otu nwanne anyị nwoke nke mee gịnị, nke zitere anyị ife ozi ka eme gịnị, ka egotere ya wishi ya ka o were na-eme gịnị, o wee na-azụ ije. Eziokwu, nwanne anyị nwoke, asị m gị na ọ ga-abara gị. Ọ ga-abalị gị. Ndị ezinụlọ gị ga-abara gị. Onwe ihe iji ala ake n'ụwa anyị pụtara. Ihe akọkọ ihe enwe ọba ji gị na ọba dị gị ejupụta ihe eliju afọ. Ị nụrụ ya, nwanne anyị nwoke ajadu nwaanyị na-ekpere gị ekpere. Na-ekpere gị nke ilotere nwa m since abụ m ajadu nwaanyị na-ata ahụhụ n'ezinụlọ a. Achọ ka nwa picha manya m n'ezinụlọ ọ ga-emezu. Ọ ga-emezu. Ụmụnne m, asị m ndeewo. Emerie jee goro ihe na chi gị mụ anya maka afọ onye na-edu ya. Afọ onye na-edu ya ifugo ka ya bụ ọnọdụ si wee dị. Nke ka nke na-abịa n'iru. Oriya ngọrọ ya ọ ga-ere. Ọ bụ okwu ekwuchara nwa iyi n'elu ụwa. Akwụkwọ nsọ sị kama okwu nke nwa mmadụ. So ịnụkwunu. Eberie asị m ndeewo.